maka na history si na ndị nna ochie mụtara ndị Igbo na ha si Israel wee bịa oge a na-ekwu okwu site na ndị ụmụaka Gad and the sons of God Eri, Arodi and Aled. Ọ ga-adịla anyị niile na mma. Anyị na-ekele ndị ọkanga na-ekele nkwazi nse anyị nọ n'obi ya nze tobe ya nze dịka anyị na-ekele gị anyị na-ekele gị nze tobe ya anyị na-ekelekwazi aka na-ejere ọrụ kwụsị ozi n'Enugu ọzọ Ogwulama onye nze ọzọ anyị na-ekele gị anyị na-ekelekwazi ndị anyanwụ eze anyị na-ekele ndị eze nwanyị niile n'ebe a anyị tụkwaziri ndị mmọnwụ ya polisi mgbe ochie na mgbe ochie nọ ndị mmọnwụ na-arụ ọrụ polisi ọ bụrụ na ị na-anọchi ụzọ na otechọrọ mmọnwụ ụlọ ụtarị na-esi onye na-abụta ihe ha na-eme wee na-aga n'anya ya onye nọ n'ọgbọ bụ dibịa ma bụkwaziri aka na-eji mmiri n'ụgbọ ọka ọ dibịa ma na-ejikwazi mmiri n'ụgbọ ọka ọ bụrụ na udu mmiri ruo mana o nwere mmemme ị na-eme ọ bụrụ na mmiri ga-ayasa gị ihe awapụrụ ndị igwe ọjị wapụrụ ndị mmiri ọjị awụ acha mmiri akwụsị izu anyị kelere onye nọ n'ọgbọ n'ebe ọ pụrụ iche ọ bụ egwu ọkanga kụrụ na anụ onye ha mana abịa n'egwu ewere egwu n'ụdị dị iche iche anyị were flavor anyị were pantị nọ n'iro anyị wekwaziri agha dara ada nke a bụ une ọkanga ya bụ ezi nze ndobe ya anyị kere gị n'ebe ọmaghị ga-adịghị n'Enugu na ma agwa nkere wute na ndụ nwere na eji ka mma ebe a ije n'ihu ọta ife ego dị n'ọta ị mara ego na-edebe na nke m na-ere ebe ahụ mana ibi ebe a ka ime ka ị chọọ m egwu akatara akpara mbụ na-arụsị ụjọ ọpịa n'aka iche na ego ka m na-agba ọgwụ ebe a ịmara ibi iwedo wuo na adịghị mana ọgụ ya eme ebe a na mma na ibodoro ahụkwa mma ozugbo bido na ọgụ na ebe a ịmara ugwu ịkwara egwu ugwu ebe a ka ije ebe a na Not making your picture. Now, you do that. Now, you do that. You make a idea about it.